na-edu onye ụjọ mmadụ malụ nne gị malụ nna gị mana ọ bụrụ na nna gị anwụgo wee bụrụ ndị mmụọ wee bịa ihe amụkwazi ya amụ ọnya bụ ịma mmụọ maka na mmadụ ga-amanwụ mmadụ mana mmadụ ama mmanwụ mmụọ gaghị na akụzieli otu esi ama mmụọ ka ọ na-eme ya obi ụtọ ịfụ mmụọ ka ọ na-aga otu ọ dị na otu o si aga ije na otu iru ya dị a na-enene ihe na mmụọ amaka ihe na-enenele mmanwụ bụ ka afụgodo otu o si dị nekwa ebe ndị mmụọ ka o si bịa wee dị otu a na-adị maka mmụọ adị enwe mkpịsị ụkwụ ọ dị enwe mkpịsị aka onwe otu iru ha na-adị arịa adịghị agha ha na-enene ihe ọ na-eme anyị obi ụtọ ifo ndị ma mmụọ ha na-eso ya n'azụ na-esole na-agagharị gaa mgbe ọ ya anachi ya n'ebe o si ya bịa na ihe izi mmụọ na-alụrụ ndị Igbo bụ ime ha obi ụtọ nke abụọ mmụọ na-eso edozi obodo gwa onye ọbụla ihe ya eme na ihe gaghị eme eziokwu onwe ihe ahụ ime mmanwụ agbalịghị eziokwu bịa lie gị nra bịa nwude gị akpụta gị na ama mmụọ ekpe ikpe efu mmụọ apụta na-efe na-ekpe ikpe nọdụsịa n'oche na-ajụghị ihe iji tie nwunye tie di gị ihe ị na-aza mmụọ na-ekpe ikpe mmụọ kpecha ikpe ọrụ olo ka ị hapụ isi nwa okoye kpee ikpe a n'ọnwa nkwọ kpere ikpe a mmụọ na-abịa kpee ikpe kpecha ikpe ree olo kwuo otu ọ dị mgbe na mmụọ kpecha ha n'ikpe kọọ ya mkpọ otu aka o si wee dị na mmụọ na-enye aka n'idozi obodo o tie iwu efu na-edebele iwu ahụ onye ahụ anụ ihe ma onye ahụ ekwe mmụọ agbarịa ifelenu ụdị mmụọ ga-awapụta bụrụ oji si n'ọnụ na-afụ ụzọ na-ekwu okwu ọnụ ya na-emeghe na-emechi isi na egwu ahụ atụghị ọtụghị n'ike eji mmụọ eme egwu atụa mmadụ mmụọ na-emekwa akwanye ife onye aha asọpụrụ onye ọbụla ifu mmụọ ịsọpụrụ mmụọ ifu mmụọ ka na-aga ebe ọhịa ọ gafela eji akụziri ụmụaka ugwu na nsọpụrụ ifu nwa ha asọpụrụ nna ya mara ọbụla mmụọ ọ sọpụrụ ya baa ọhịa nwa ya ma mfụ mmụọ n'ezi ya na ya tie ubu gafela ma onye amụghọ mmụọ ma ọ godo mmụọ ịmahọ ifu iwe nwa chagharịa ọ gafela onwe gala onwe gị ndị Igbo ji mmụọ akụzi ugwu na nsọpụrụ ejikwa mmụọ ama obodo onwe mmụọ ga-awapụta si na mmụọ ahụ mmụọ ndị Amanuke na mmụọ ahụ mmụọ ndị Nnewi na mmụọ ahụ mmụọ ndị ọzọ obodo na mmụọ ahụ mmụọ ndị Nnọkwa mmụọ ama mmadụ onwe mmụọ ga-awepụta ife onye na-esu ya na mmụọ Chukwuemeka n'afọ ji ọnụ nwee akata aka nwee ụlaga nwee Adamma nwee akwụ na-eche enyi nwee atụ mma nwee ajụkwụ nwee ijele nwee ochie ọsa nwee odo nwee akatakpa nwee ayaka nwee ịgaji nwee okwo mma nwee ọgbazuru obodo wee delegaba mmụọ niile a nwecha ife ha na-alụ dịka nke ịkpọ mmụọ okwo mma anụgo m ebe mmadụ kpọọ mmadụ mmụọ okwo mma ị na-ekwoyarị okwo mma bụ mmụọ na ha anọdụ nwa ofu ebe ọ na-achọ ihe ebe ọ ya eje anya nwe ya akwa n'ukwu na-adọkpuchi ya azụ atọmadụ na-eruse ya apụ atọtakwu ya ọzọ wee onye egbu mmadụ na-akọ ọnụ ọ na-akọ ọnụ oji ọnụ ga-adalị na-akọsọ ọnụ na-akọ gị ọnụ na-agwa ihe ọnụ chọrọ ịgwa gị eji ịkọ ọnụ wee malụ mmụọ oji ọnụ ọbụla onye too oke ogologo ọ na-akpali ya na-asị ya n'ọha ka ukwu ọjị na ikuku agịzi aka nkara iko eburu ka oji ọnụ na-akọ ọnụ hinne akpa ike akata aka ọ na-apịa ịtarị ọ na-achọ okwu ọ na-eme ife ike ụlaga na-agụ egwu ụlaga na Adamma na-agba ụlaga na-akụ agụ enwe akwụ na-eche enyi mmụọ ebube ịgba akwụ na-eche enyi ọ na-agba egwu ọgaranya enwe atụmma na-agụkwa egwu ajụkwụ na-agba egwu agba ajụkwụ onye meji wee tụọ inu si na ihe ọsọ gị mmekwa ajụkwụ ego adalili naanị ajụkwa na ọgbachasị egwu ọ dalụ anị ọ dana anị tinye okwu na-abụ enu tinye aka enu wee na-agba egwu dị mmụọ ebube
nwee ochie ọsa mmụọ ọsọ ochie ọsa na oyise were ụkwụ luo nsugbe gbahute si nkwere gbahute pụta ọgbunike gbafeta ụkwụ wee na-agbagharị onwe otu ọsọ ya na-adọ gbakụ ezi ya gbakụ ezi nke ọzọ ochie ọsa ụkwụ were ụkwụ gbazuo ebe niile nkwa odo ndị Nsụka na-enwekarị nka nwee akataba na-achọ okwu akataba mmụọ ndị Nsụka nwee ayaka na-akọ nsị ayaka na-atụ ya egwu hinne mmụọ abalị ka ọ bụ mmụọ ndị eli enwere ịgaji mmụọ eji njọ wee malụ iru ya na-ajọ njọ nweezie okwu mma nwee ọgbazulu obodo ka ihe okwu mma na-eme okwu mma bụ nke a na-ekwoyalịrị nne eji ama onye na ha onye ọka oji ọgba nta kụọ azụ ọzụ afịa tee nkwụ olekere nwayọ okwu mma okenye daalụrị nne o nwere nchọ ịjụ gị itikpọ isi mmụọ itikpọ isi mmụọ bụ n'ime ka ebube a na-akwanyere mmụọ benata ndị Igbo na-akwanyere mmụọ ugwuri nne kwenye na mmụọ si be ndị mmụọ wee bịa na mmụọ abụrụ mmadụ cha mana o nwezi ihe imelụ iji mee ka ndị mmadụ jebe isiba na mmụọ bụ mmadụ gị na ndị Igbo esi okwu ọnya bụ itikpọ isi mmụọ ebube mmụọ bụ wee benata mezie ada atụzi ya egwu emume o kwesị na a na-eme n'obodo na mmụọ kwesịrị ịpụtalịrị eji ụdị mmụọ bịalụnụ ama otu mmemme ra n'ala Igbo ịmakwa na n'ihe a mere n'ijile gbalụ ihe a si ebuka ọkwa na mmalị bịa ya sị na ijele gbara na mmụọ ịmalụ na ife ahụ ebuka onye ofe ogoli ka ekwe mmụọ na-adọ na bie mmụọ na-ese na mmụọ ji isi aka wee na-agba egwu kwesịrị ka a jụọ ya ọ bụkwa ya nwee isi ya mmụọ ji isi aka wee na-agba egwu kwesịrị ka a jụọ ya ọ bụkwa ngwa nwebe isi ya o nwere mmụọ ị ga-afụ isi etogo tokpua n'enu ọ na-agba otu ama n'afọ ebe ịdị ime efe oke iko ejima n'aka efugo afọ oghe ebe ị na-akọ ji okpa ụka nata nọkarịa n'ilo ụmụ ọkpụ ekenye ya ụtụ oke mmụọ nọkarịa n'ilo ụmụ ọkpụ ekenye ya ụtụ oke mmụọ bụ ihe dịka ijele maọbụ akụma ebe ọbịa tọta nwa ọbịa tọta nwa ọna na oke mmụọ na ọrịgolo enu ka ụtụ ọlituo ọtụọ ya eligolo enu ka ụtụ ọlituo ọtụọ ya ram achọ ego anaghị atụ isi onye ọ na-atụ isi nne ya maka ịma na ihe eso ha wee atụ mana mgbe a tụwazala isi nna ifụ na oge eso wee tụ ya